Ndị be anyị bịakwanụ nụrụ akụkọ update maka nwata nwaanyị onu na-afụ n'ife onyonyo a, onye nke kpoghepụrụ ọtụ ya na-agba ka pọmpụ wee na-anyụnye mamịrị n'ite ofe o siri ọ na-elesi ndị mmadụ. Bịazienụ ka unu fụ n'aka na-aba ogokwa ya otu aka maka ife anụ nwụrụ na-afụ ebe a bụ na Cameroon ka o mere. Ịma na mgbe ya bụ ife mere na ọtụtụ ndị na-ajụ ebee ka o mere na Naịjirịa ka o merụ na ebe ya bụ ife mere bụ na Cameroon. Na-enu nwata nwaanyị ahụ ndị uwe ojii ejide gị ya bụ nwata nwaanyị wee na-asa asịsa wee na-agwa ndị uwe ojii na ọ bụrụkwa sọsọ mamịrị ka ọ na-anyụ na nke anụ nwaanyị fụrụ mamịrị wee na-eti mkpu na-agbọsịsị nka iri na ọ gwazie anyị ife ọ na-etinyekwu na ya bụ nni na ụfọdụ rigoro ya bụ nni ya eje n'ụlọ ọgwụ enyefa bedi ka enenefe ahụ marụ nkefa bụ marụ nkefa na aya maka na nwata nwaanyị onu fụrụ ebe a o mere arụ, o mere ife atịsi eme na-eme. Wee na-ajụ ya kedu nke nwa ọ na-etinyekwu mmadụ amahụ maka ya. O wee na-akọwa na ọ na-aba ọnyụta nsị ti ọgwọrọkọ ya amakwọ nna ori ka o ji ya eme ka ede ka o ji ya eme ka ingrijent ka o ji ya eme, mana ife ọma bụ na ọ na-anyụta nsị na ntị kpaa ya ti ọnyụrụ ya debe, ntị kpaa ya ti ọnyụrụ ya debe. Ọ chọzi isi nni ti ọgwọrọkọ ya wee hunye na nni na ife kpatara na aha anụ isi ya bụ nsị ma na ihe achọpụta abụ na ọ na-etinyesi spices nya o wetasia ingrijent na-atọ bịrịbịrị. Unu mana onwe ma nke na-atọ bịrịbịrị like mangi a na-akpọ ajị na moto. Ụmụ mangi ahụ na o weruzie ya o wee mechachasị anya bụ nni na ihe amakwa nọ nsị bụ ife o tinyere na ya ị na-erizi o wee na-atọ hei bụrụ ọgwụ ole. Unu fụrụ ndị rigoro nri na restọrantị nwaanyị ka fanọ wee na-ebe akwa wee na-ajụ nwata nwaanyị a na fa emerie ife ọjọọ na o nwere ife ọjọọ fa merie na ife ọjọọ ka fa mekwazi na fa abịa na chọpụ ya ka fa tụnyere ya ka bizines ya na-aga. O wee welu ma nsị ma mamịrị wee na-esi nri wee na-akọwa na mgbe ahụ nwaanyị anụnwa sịrị na ọ na-etinyekwu nsị na ya bụ nri na imirikiti ndị mmadụ ndị rigolu nri na chọpụ ya na onye ọbụla na wee na-agbọsisi nke o riri na onye ọbụla na wee na-eti mkpu na-ebe akwa na ụfọdụ eburugori onwefa wee jebe n'ụlọ ọgwụ ka amalụ nke fa bụ ka amalụ ife nwata nwaanyị a bụkwanụ n'ahụ na obu onye obiri na-aja ọcha ka o nwere ife ọ na-aya o ji wee na-akpanyaba agwa ọjọọ ka ọ nọọ ọgwụ ka ọ na-agwọ ọgwụ o ji ele afịa kọmagen ike ọ bụrụ nọ ndị dibịa gwara ya maọbụ nọ ndị eze nwaanyị maọbụ nọ ndị ụka gwara ya nya na-anyụ ntị na mamịrị ka ndị kọstọma wee na-ekwoju na chọpụ ya. N'ọkwa ya ka nwaanyị nọzi ebe unu na-afụ wee sị ka m wetakwara ya unu n'ọpdeti amakwanụ m ụdịka akparamagwa ọjọọ dị nke bụ na mmadụ ya na-esi nri ọha niile ya eri ịpụta ikpoghepụ ike na-agba ka pọmpụ ike enweghị breki unu afụkọ ka otu mmiri si n'ọtụ ya mamịrị si n'ọtụ ya si ada polololololololo ka onye ụmụ nwoke 100 dara enu bifo chie wee fo na-agba ka tụlele ada nkote enweghị breki. Hei fa abụkwa na agwa ọjọọ. Kedu na ife ọdụ unu ka ebumnobi nwaanyị a o ji akpa ụdị agwa ọjọọ ka ọ na-afọ njọ ka ọ gịnị ka ọ na ụmụnna ya na ụmụnne ya fa ha abịa na chọpụ ya eri nri ka ọ na nyanwa ohe testi nri o riri ka ọ na ya si na-akara aka ndị mmadụ ka ọ na-ewekọrọ n'ife anụnwa ọ na-eme ka ọ na o nwere otu ọ nọ n'otu nzuzo. Hei ọ bụrụ ọgwụ na ọ ya elekwọ. Kedu na ife ọdụ unu ka ebumnobi nwaanyị a bikonu maka echekatago nya bụ ife ama m ife mma atị nọ ife ịmara ife ọdụ ka ife nwaanyị a ji wee na-akpa ụdị agwa ọjọọ biko itinyela anyị na kọmentị. Onye na-eri nri n'ilo marụ na ụdị ebe unu na-eri ụfọdụ erichagokwa rile akara aka ọnya ahụ ụfọdụ erichago rite ọya rite ifefe amaghị isi na ọ dị ya ihe ejizi maka na ụdị ife anụnwa mere ịpụzie apụọ maọbụ ije afịa maọbụ ije ọrụ aga ogobe ahụ isi na ihe eri nri ka okpotanye gị ọnya n'afọ ma ka ị dapụ ebe ahụ ka e buru jebe ụlọ ọgwụ. Ebe unu fụrụ ọkwụ kịta bụ n'ihu chọpụ ya ahụ ndị mana mama ife dịka ọ na-ele n'ihu ebe ahụ ka ndị polisi kpụ ya bịa ka a nọrọ wee see ya foto maka alụ ọ tọrọ ka ụwa niile fụ ya. Amamife kpata na ndị anọ ebe a ewere ha okwute wee tụpụ ya ife na-ekwere ya egwu mawasịchaa ya isi